ndị be anyị ndewo anyị makwa ọ na-aba afịfe ka obi elọba anyị batakwara n'obi wee fụ nke ka kakwara nke ka dịkwa iche nke bụkwa ọpụrụ iche anyị wee sị n'ọkawa mma na anyị gosiri ndị Igbo nọ n'ụlọ ma ndị nọ mba ofesi ka afụ ka ndị Igbo si emepụta ihe na ọtụtụ ihe dị mma ndị Igbo na-emepụtagasị ọbịa bịara anyị ji wee sị ka anyị gosipụtara unu nwa amadi a nke anyị fụrụ kpọrọ aha ya bụ Chinedu ihe mepụ onye ọzọ bụrụ nke kwenyesiri ike na ọ ga-eji akara aka Chineke nyere ya wee lụpụta ihe dị egwu n'ala Igbo o wee lụpụta ọmarịcha ihe nke a kpọrọ ụgbọala nke anyị ga-egosi gị n'ụbọchị nke taata chebiri ka ịfụ nke anyị ga-egosi gị n'ụbọchị nke taa ka anyị mara ma ọ dị mma ka akwado ya ma ọ dị mma ka asị ya were ihe a pụọ n'ụsọ ka anyị mee ihe anyị na-eme chetakwa na aha m bụ ka Chidi Ikenna Amaobi sonyere anyị n'oge ndị Igbo amaka oge anyị ji egosipụtara gị ife niile ndị Igbo na-eme dị mma ejije ndị Igbo omenala ndị Igbo otu ha si eme ya bido n'isi ruo n'ọdụ anyị na-akọwapụtara gị ya n'oge ndị Igbo Amaka Productions daalụ nne chetakwa aka m bụ ka Chidi Ikenna Amaobi ka anyị jefe ya Open an email. Ma, Jackie, what about here? Okay, we're okay. Okay. Good heart now. So, oh, you know, you zoom. No, underneath. Nandeo. You can not have it. Abambo Chinedu. Huh? Abambo Chinedu. Okay, Chinedu, I have for Balanki Bukata. Because what time of Obala? Obana Omoloyan. Omoloya. Oba, where Owelmo, Fuahanoma, Fuahan always see.
do fabricate here. We do well with them. So in our area, for people do area local material. So every local material will fabricate here. You see how the small will do in this form. Man, I have material. I am mechanical. Okay. They wash all these things ever now. You man come without machine, my bare hands, boy, or do to all this okuni knife flavor. Every single thing the year, I blow fancy hand and channel in all. More from Moko and in any place for color. Oko, man open and well back. I can't roll one card and roll. If I know you have fancy, I can't roll. But I go navigator. I brought one way on my left and right, no control. Then on my reverse lights. I got a hand out of the reverse lights and more. As in come by a paper. I got out the reverse lights and more. Then I got a I was about brake lights, brake lights. You know, and I spent a yard. Yeah, for the and the honor baba. I'm up here. Yeah, that's better. All one way. And the left and right. I probably see happy amount of one. Now, to put them, make an happy about our name. Without if I want to get the Castellan, yeah, you can't get it. I can depends on direction. Let I go. API about when you now. API about Kawas, API can so my perfect control. Full control. Full control. I'm different guy. Ada gas. Dan different guy. Luga kan ni manga kebe. Mo ne pa ko fu ebe. Me man kan wana ka fa le ni. So no ale nto we like ya. Ale kuma. Wala zuwe. So na takwa etago. Okay, because we're going to go down about that. Oboda. I don't know now. Okay, he a choka government time or Bondibo on a metu nobi. Nefuna ifena government and Nibo. Kefi got choka hameregi ma half video too. If a man wanna event choka never me because Amaga event yes we the video to us. Because social media I'm going to join a house. Government house. Government house new book on Canambra. Okay, Canambra, I'm all Canambra. Whenever I go to Naga, I'm just one crowd is too much. So and I'm more going not like issue because of if I don't have for now, we'll time me do well. So we're gonna so na kita kena ndi ba maka na ba no bosin keta ta ke fi ga to kan ndi ba maka mere gita to ka melo mo wona achom ka nya maka develop this talent because of lots of so far am we give me them na make anko and the most important thing bona o project engine chole ime kita masalo energy power supply then other power supply come into the interest much but I go and car we fair yearly mego power supply anya ife na yoko electricity without fuel diesel kerosene or any substance just free energy but I go how if you na participate in kita chaka enya na kan we look ogo na adama asere fa me pelu mo industry aka ama na nku be no wike e chana ndale bulego igbo ego no onwe guys we help atago kam look tago do yana la kuti ha na ebe ọ dị nnekwu
that kind of thing. Or what I'm going to do sample. If I refuse, if I'm working, massive area, I don't want more to her. When I have a goes on an obodo, I know I have white village, I never know none know you. Why are faggy? Apango Chinedu. Chinedu Wem. I was already get one. I want a number. Nabla Moyan look. Never gave. I want also. I'll call Carbon also. Ebema. Ebema also. Then I know if I know. Oh, bike, a number of people and buy. Well, I go now, but I'm Malakija. And you go. So, you can see no bike. I know bear point also for job. And there's your government of also for government of no for job. Or Ibo. Dalo. Nah, because motor gas yado. Oh, German machine. How much? Oh, German product. Okay. Papa lawyer. Nakana Luanka. Okay. And I can't get faith to anemia. EJ go to the Kogwalo, Japanese now. If a man will not work, I'm well back. For the work for Mentota. All this China, Russia, Bobia. For the support, Cows, zinc, and I Japan alone, provinces zinc, vegetable for zinc, cow stainless, flax, and Japan stainless. Okay. Mana on my kage see me ka other people see order. Can appear without order. Moa, hablo na masemuelo ife anapi uti aka. Vem padelo ife na bani mi amane gadlo. So mo ngota na wireless. Next thing me na welu big one, plus small one again. Nya no abu ni nweta nkwado zure oke. Na ga alon kana banimia. Kana banimia no nya wa fe chayelo. Ana from me go nchaka nlo nka ka mana besin ka we. We muta support we ji wele. Debuli. Na mo je na bia. One of them fancy ever. Now what? Oh, for dog. What I done, the whole 4 dog. Well on the fans. Now that I didn't lock a lot of spare tire and mepe. One of fancy about the Papa Flebana. If Panjano Solo, Mulangabu fancy. Okay. What I want them, I can give them.
Sonyere anyị n'oge ndị Igbo amaka, oge anyị ji egosipụtara gị ife niile ndị Igbo na-eme dị mma, ejije ndị Igbo, omenala ndị Igbo, otu ha si eme ya bido n'isi ruo n'ọdụ. Anyị na-akọwapụtara gị ya n'oge ndị Igbo Amaka Productions. Daalụ nne, chetakwa aka m bụkwa Chidi Ikenna Amaobi. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, Igbo mara mma. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwenu, ndị Igbo ndị ọma. Anambra n'Imo anyị bụ nwanne, Enugu na Abia anyị bụ nwanne, ma ndị Ebonyi anyị bụ nwanne, Igbo niile ewu anyị bụ nwanne, Chukwu kere ndị Igbo gọziri anyị gọzi, Chukwu kere ndị Igbo weta anyị mma, ọ chọrọ anyị mma. Asụsụ dị ụtọ ka o nyere anyị, erimeri dị iche iche ka o nyere anyị, ihe ọma dị iche iche ka o nyere anyị.